Igbo bụ Igbo ndị be anyị ekene m unu. Asị m nke onye chi ya zelu. Biko na o nwere ihe nji maka wee bịa tata. Ozi a na-agalụ to gọvanọ Eziokwu. Ozi ma na-aga to gọvanọ Eziokwu. Afọ m ebe o mee vidio na-asị na onye ọbụla chọrọ igo ana mgbe ndị Zion ministry na-ekwu okwu ebe iweta development na nga ọkpala. O wee na-ekwu sị gịnị na ọ bụrụ na ị chọrọ igo ana aga kọntaktị ya n'oge elebe gị ana, ọ ga-enye aka gotele gị ana. So ana a na-ekwu okwu ya ife anụnwa ka m mekiri nkwayarị wee na-achọpụta na ana anyị na-ene anya bụ ana ndị gọọmenti na even na ndị Zion ministry na-ene anya ejego to individual so ka ehe ego ka ha gote ana from them. Ha claim muo na ha nwanwe dị ana bụ ana gọọmenti. Mgbe mebezie ka ndị Zion ministry nọzụ wee nwetazie information na ana afa na-achọ itinye aka na ya abụrụkwa ana individual before ha agazie to gọọmenti igodi ana. So gọvanọ Eziokwu, so ị nwere idea na anụnwa a na-ekwu okwu ya bụ ana ndị gọọmenti. So kele ife mere iji agba tịkọtịkọ na-enye nsogbu since how many days ago now na ndị Zion ministry bịa wele ana na Zion na bịa wele ana na nga ọkpala without akwụrụ ụgwọ. So ị nwere idea na a na-ekwu okwu ya bụ ndị gọọmenti nwe ya, ịgbachite nkịtị. Ihe ị na-achọzi bụ ka ime gịnị ka ịkụkọzie ndị nne na nna na-anọghị social media isi ọnụ with ndị Zion ministry. Mana okwu m na-agakwa to ndị nne na nna ụfọdụ macha nke bụ eziokwu wee solopụta na protest na-ekwu na ndị Zion ministry na-ewele anafa without akwụrụ ụgwọ. O nwere video nwa ọchịcha before m bịa sị ka m mee this video na-eme na ndị be anyị ka anyị kaba na ahụ ka anyị na-akwụrụ n'eziokwu. Ọ bụrụ na gị nwa bụ gọvanọ Eziokwu filu na ndị Zion ministry na unu need settlement na ndị Zion ministry need settle unu, ọ ife unu ya apụta kwuo as a youth. Ịghọtago? A na-eme ya eme, a na-eme ya eme, mana ọ bụrụzi otu a unu si eme ka esi eme. Ịghọtago? Because ọ bụrụ na a na-ekwu okwu ya na a na-ekwu okwu ya bụ individual nwe. So since 2003 wee luo tata mụ na gị na-abụ nọ gọvanọ Eziokwu, onwebele onye n'ime unu kpụrụ blọkụ n'ime ana a, onwebele onye n'ime unu gbalụ fensị n'ime ana a. Sọsọ nni ka unu nọ na-akọ na ana a, sọsọ nni ka unu nọ na-akọ na ya bụ ana. Ajụjụ m wee bụrụ gịnị? Ana ndị nke anyị na-ekwu na ị chọrọ ilebesi ndị mmadụ, ị na-ajụ onye chọrọ igo ana ya kọntaktị a gị na ị ga-enyerefe aka gote ana. So o sokwu na ana gọọmenti because ana ha na-ekwu okwu ya buru ezigbote ibu. Ana ha na-ekwu okwu ya buru ezigbote ibu. Even ife enye Zion ministry elu ọdị kwọta oluọdị eweta kwọta kerisi anyị ụzọ ịtọ oluọdị. So kezi ihe mezili iji agba tịkọtịkọ na-ekwu na anyị asọtụ anyị abịa afụ ndị nwe ana. Ana a na-ekwu okwu ya, kedu ndị nwe ya bụ ana ka m na-ajụ gị? Kedu ndị nwe ya bụ ana ka m na-ajụ? Onye mmalịcha nke bụ eziokwu okpudo ihu na ana. Gọvanọ Eziokwu, mụ na gị na-abụ mana politishan ka ewu ewu ịnọ into politics, and onye ọbụla nọ into politics okwu ya onye a na-agba m zigizag. Ihe na-achọ bụ your selfish interest. Ihe ị ga-enweta ọ ihe ị na-achọ, ọ ihe ị na-achọ. Ihe a na-eme kịta ahụ ya nwala anwa were ihe dị ka 10 million kpọ ụnụ n'aka kpam si na ọya efu na imechi ọnụ ịba n'ụlọ. Ịghọtago? Efu na imechi ọnụ baa n'ụlọ kama na ọ ya jọgbuo onwe ya na ịmachala nke bụ eziokwu as a social media influencer.
ịmacha nke bụ eziokwu ikpodo ya ihu na ana because of your selfish interest. Onwekwa ihe nwe ikwu ebe a. Ịghọtago? Kama na ihe mma agwadebe gị bụ ife ọbụla ị na-eme uche gị dị ya, because ihe ọbụla balị n'ịntanetị dị ka afọ ime ebu n'aka, ọ dị eficha eficha, ọ imechakwa echi niile edekwaje bọpụtarakwara gị ya, imechakwa eje bọpụtakwara gị ya. Ana ị na-ekwuzi okwu ilebe ndị mmadụ, kedu ana dị ife aha? So ana ndị gọọmenti ka ị chọrọ ilebe ndị mmadụ, emechazie ndị goziri ana na ndị gọọmenti, ịnụ na mmadụ lụrụ ụlọ n'ime ana aha, ndị gọọmenti abịa tikpọọ ya. Ihe anya na-ekwuzi bụ na ana ogo how many years ago kịta ọ lụziri ụlọ, ndị gọọmenti bịa tikpọọ ya. Ife anyị na-enecha anya bụ ife na-emecha n'ụzọ Lagos today. Ife anyị na-ene anya bụ ife na-emecha n'ụzọ Lagos. Ndị mmadụ ji ehe na-elebesi ndị be anyị ndị Igbo ana gọọmenti, igochazi ana lụba ụlọ lụcha ụlọ, gọọmenti abịa mee gịnị? tikpọ dị ụlọ. Ọ dị senti na ahụ ka ụnụ chọrọ ime na nga ọkpala, mana aka ya ebichi ụnụ ncha niile na ana. Advice na-enye ndị be anyị ọbụla, onye Igbo ọbụla chọrọ ige ana, ebe ọbụla isi chọrọ ige ana na nga ọkpala, mekikwa sure na ọbụlakwa na gọọmenti ka elebe efe ahụ, mekikwa sure na ndị a na-achọ ilebe gị abụlakwa na gọọmenti, biko igokwa ana dị a ọbụla na gọọmenti. My brother, you're on your own. Iri ike pụta echi niile ndị gọọmenti chọrọ ime ha ya hapụ gị lụba ụlọ, lụchacha ya penti ya, gbaa ya penti, mechaa ihe niile ihe eme n'ụlọ, abịa tikpọọlụ gị ya. Ọkwa ka gọọmenti si eme, ha na-alụ gị ego gị n'iyi. So to avoid that, ọ bụrụ na ị chọkwa igo ụlọ, wepụkwa aka na gọọmenti, gokwa ụlọ n'ebe ọzọ, hapụkwa ana gọọmenti, because maka mmadụ ịnọkọta bebekwa anya m. Ịghọtago? Ị na-egokwa ana, jụkwa ese ọfụma, judokwa ajụdo ọfụma, maka mmadụ iti aka gola na gọọmenti ya awọ ya afịa. Ọ bụrụkwa ya bụ ife nwere ikwu. Daalụkwanụ.